Where are they? Udele and Ndi powder. You can see me now, ba. I look good. My face look good. My face look good. My face look good. I don't need this slow connection. I don't need it. I don't need it. Please, if you are here, you be able to share this video, okay? Udele and Ndi powder. Okay, those talkative. Those people are not taking powder at the time in Nemoroha. Okay, there is nothing like powder, taking powder. Because I'm gonna have $1 I'm gonna have galani. So where are they? Udele and Co. The lovers of Udele. If I can say tell on a powder Nero. This powder isn't too much itself, it's not too much. The lovers of Udele and Co. If you across this video, if you across this program, or some video, if you across this program, please start sharing it. We want to hit them. For the place on our phone for I hit to her now. Okay? The place on our phone for we want to hit them. The place on our phone for immediately you are here. Please let me know. Comment. Okay? If you are here, comment. Come make welcome. And I'm for mother here. Okay? But your comment will make me for neighbor. You can see my face. I wrote this powder for these people because I'm not organized. There is no powder. Mahatel powder. Their father go to her powder can Mahatel because powder. The parents here they decide to go down Galani. So their parents strongly believe in Galani. That is why you need her powder. So if you are here, please comment. Okay? Comment and share. Yes. Because share many people invite before I start. Actually, hit heaven at all or heaven on a phone for two things. They must choose one. People can see telling their powder today. Yes. I rub this powder because of them. Because they are more than her powder. They are more than her powder. Or when her powder they grow, but some of these people. So because there, make a man in here. Okay. I want to see mad before I start my program. I can't offer you money before I do this program like they are doing. Some days ago, mad people everywhere. Mad people everywhere. So I tell them the powder because there make a man. They press that like and the love button. Obonin or they here. Yes. You are welcome, Nem Wanyoma. Alice, you are welcome, my dear. Because I want to hit Udele and their lovers. Never na for her. That is why they tell her this powder. I'm not going to move Udele Omoria. Papi got her powder. Because Umobla got her powder. Lalani. Parents here bidogo noge. Mara the parents already know that Onya Lalani. No Haburu. The lovers of Udele, there is no powder, so that is why Ijele got on this powder. Okay, so I will rub the powder more and more. That powder no more on. I want to rub it now. Kaimra mega buru. Udele person here put a bono. The lovers of Udele from gonna be able. You people should come here. Then ihem chokine me wona go me. Okay, na go me. Ina there here na go me. Please. I want you guys on your plan people in or they here share this thing. I want them to come in or they here. Machoko milo mando tie the choki do kaya nele pesa anya nele azaka anya oyi otele enwe nya oyi ike enwe ike mo nke ka oyiri you know ndị ji na-ewetere mmadụ ọnụ ndị na-eji onwe ha atụnyere mmadụ ọ na-abụ ihe mebe program so la fi aka n'iru ya ile azụ aka ya anya oyi ihe a oyi ọkụgba I don't know what you people call it. This in na ngbo. Some people na eru ngbo.
but abịara na-eru ngwa ọ nwere ndị na-adị okenye na-eru ngwa na-esi ike otili ahụ otili ahụ na-esi ike ọla ka aka ha dịcha ha si aka ọ bụ ihe arụrụ ala mere ha share those people ha bịa ebe agụwa m iyi type or whatever you want to type. That woman na-ekwugheri kiri ego Macvella call Macvella to come, let them come. Okay, I met their emitrim one of her program ebe ọ na-eke ndị mmadụ ego ka o nwee ike kwugheri and those people Macvella kiri ego, later you guys should come and thank me because minus me ọ gaghị enye gị ego ahụ. If that 3,000 naira okay, that 3,000 on your own. I'm on your own 3,000 more, but this is what I had from her. You people should come at least cover 3,000 Easter. She shared that money to you guys because of me. Yes, it's because of me, so that she will be able to talk whatever she wants to talk. Yes. So I tell them on this powder because I'm a man non powder at the time I'm on. Okay. So let those people come. I want them to come. I want those people. I want them to come. People that decide. People that don't want to support truth. I want you guys to come. Yes. Bian Magvala, they are chokomilo nando tie. You guys should come. So those people Magvala Nyirego. Bịa kelee m ọfụma minus mụnwa that woman agaghị enye ọ ego ahụ. You will ask yourself, anaghị m ekwu ka ọtọ ụtọ. Ọ nwere ihe m mụtara n'aka Ogechi Njaka, and that is why I love that lady, and that is why I na-ekwu maka ya. Nnamdi Kanu sị na ya kwa gị aka na ya gosi gị ebe ya ada, then Ogechukwu Okeke Njaka tupu ga-akpe ya egosi gị ya. Emmanuel wa akpe dị ihe ka ihe picture na ọwụ mbọ ka atọrọ gị ihe ahụ ihe dị like ọ dị lady, so ọ na-ekwu with evidence. So I will tell you guys about this woman with evidence. Yes, many of you gather here today, gather across of this video. Okay, so call them, invite them to come, tag them, share this video. You know they are share this video. You know they here, share the video to them. Share yes. So I'm here today to tell you, on your habo, in our support to Udele. You are supporting Udele na Chohihoma in the whole Igbo land. You are supporting it. My anger with you guys about it, say no nye. No buru na Ndi Kalu ka ejire tọọ ya nka ịma na ọwa ala ka edi. The main thing, the reason Macvella, the reason ijiri kwuo that na ọ bụrụ na ọ maka Ndi Kalu ka ejire tọọ ya nga ka ejire mee ya arrest, no problem. Ịma na ikwuo ya na ndị IPOB agaghị eji na ha ga-amụrị n'ebe ị nọ. Ịma na ikwuo that okwu na ha ga-amụrị ikwu ha ala that ikwuo that ka ihe ejiji Ijele without without a remove Mazin Ndi Kalu by the side, without a separate Mazin Ndi Kalu by the side, the IPOB people got here. I got tackle mana because of our lady, is separate Mazin Ndi Kalu out of it. She say, man, over no one do come in arrest. Nanka game cause of game. Our la conode. You know the Dara labo. Open ni support her. Can me get arrest because of Mazin Ndi Kalu. Now my no Mazin Ndi Kalu ne kwesi him arrest. Idi arral. Yes. Idi arral. Ihe ji idi arral abongeni. Ichoho ka mad osisi mmadụ chiri ije etiwu nne gị. Osisi mmadụ chọrọ ije etiwu your mother. Itiwe mkpu. Say no. Igihe eji osisi etiwu my mother. Okay, onye itiri itiwu bụ mmamu. Then that person atọ no uru osisi ahụ jekwuwe nne onye ọzọ. Chọka o tiwuo ya. Ị na-ehe ele ya. Ngwa tiwuo ya. Onye ahụ nne onye ọzọ. Tiwuo ya. That is something ahụ Ijele na-eme Mazin Ndi Kalu ka Ijele mega other people. That the same thing Ijele na-eme Mazin Ndi Kalu ka ọ na-eme other people.
ihe ahụ mege Maazị Nnamdi Kanu na-adịghị mma ka Ijele mege other people. Then he came out to say na ọ bụrụ na Maazị Nnamdi Kanu ka ọ mere ka maka Maazị Nnamdi Kanu ka ejiri mee ya arrest, no problem, because that time ahụ na-eme Maazị Nnamdi Kanu ihe ahụ, you people dịkwa happy na ọ na-eme ya, mana ịjọs na ka iseparate because ọ nwere onye ọnụ ofuru eji aka eji maka ya na-agba mba, ọ nwere onye ọnụ ofuru ọnụ niile na-akụ kpitikpitikpiti, ọnụ niile bụ osisi na-akụ ka awọ ka ọnụ kụwuo ya. Then ọnụ nọ n'ahụ Evangelist Ebuka Obi, then gị nwee the God ịpụta sị na ọ bụrụ maka Maazị Nnamdi Kanu, no problem, mana ọ bụrụ na ọwa onye ọzọ sekụwuo ya ifrarala. This is the thing dị m angry about you guys. Ihe ahụ ihe m ji dị angry. Many years ago, you people ewere this guy n'ọnụnwa ọnọta ya ata ọnọta bie ya. Macvel achọrọ m ka ị bịa gị na ndị otu gị Chokomila which rubbish name aha gị. Okay, here, Biano here, come and hear me. Macvela, you and your gullible follower, some of your gullible followers, because I used to put some. Some. The reason that they some over, I'm no one read them. Never heard John, I'm no one heard them. I hope to hear them, my dear. So, those some of your gullible ones, I want them to come. Let them come and hear me. And you guys, Macvela and Ego, powder my question a pap on the room. Because money taken on powder. This powder question a pap on the room. So those guys, all of you, Macvela and Ego, kono gayente. All of you, Macvela and Ego, kono bian gayente. Onu question kelemo. Ima the reason on you question kelem for over how many months? Over how many months? All who should this woman on our page here. Onyero like 3,000 before. As in, Omego give her away before with that 3,000 yagi. Man only like that 3,000 ki no da. Imahu dia kwabere na that ego how weapon. I saw where someone posted this thing 40,000. Okay. And okay chega ga na elu bed. Lewa anya na slim. Na-eche ihe o jiri ke 40,000. O kechara data ego gaa na slim na-ebe akwa lewe anya n'elu slim ihe o jiri ke 40,000. If this video show ya, let them come. Emere m video about Ijele. Emere m video about many of them na attack Ebuka Obi. Many of them ihe ọma na-adịghị mma. Listen to me. I'm not here because of a particular person. I'm not here because of a particular person. But I'm here to tell you guys. I'm here to tell you guys. It's not a mad who your mother. Man, it's a mad who no. Are you not? Are you easy? If you tell me, n'isi adịghị gị mma ịchọrọ ka mmadụ wure that the same osisi ijiri si aka wure nne gị ka onye ahụ wure osisi ahụ kụwuo nne onye ọzọ. That is the reason iji pụta nwee onye na-separate. Ọ bụrụ na ọ Maazị Nnamdi Kanu ka ejiri mee ya arrest, no problem, mana ọ bụrụ na ọ bụ ndị ụka mere arrest, ndị ụka ahụ ga-emechi, ụka ahụ ga-eme nke a, ụka ahụ ga-eme nke ọzọ. Ebuka Obi okpeburu ụka olesi. And let me tell you again, because I have said it before, Macvela, let me say it again. The reason Jinakwaga Habo, please guys, let me shock you. The woman I'm calling is my friend. Yes, is my friend. But the worst thing you will do yourself in this life, Bogona authority, boy, the worst thing you get in this life, Bogona Muha authority, boy, immediately I don't care to know. Also, by the man again, I have an hotel near Shiti. It is going Gwengi. It is on as friend immediately. But before then, I will call you. You guys should ask this woman how many times I called her. This thing in and I don't like it. I don't like what you are doing, madam. Stop this. I never see you supporting good thing before. The time you hear Basara Okuro Rapatara.
iburu ya n'isi gị na ndị otigo gị na chokomilo na ndị ọzọ ọnụ buru ya n'isi good and fine mission ubi ya is not my business na ọnụ na-ekwe okwu ego gbasara gbasara Okwuluọra is not my business but my business with you guys bụ ka ihe ọnụ na-eji na-abanye na the life of that young man ka ihe ọnụ ji na-abanye na his life ihe ahụ ihe sego okwu ihe ahụ ihe na-ese okwu oke ka ihe ọnụ na-abanye n'ime life ya eme a na-ekwu okwu ego gbasara this young man Okwuluọra then gị na ndị otu gị chokomilo Edwin many of you guys ọnụ nọdụ ebe ahụ then the next thing ọnụ na-ekwu bụ the next thing ọnụ mere bụ ịbanye na life this young man kọwa ole ndị mmadụ na-esi atụrụ ya ego ihe isi ike dị na Nigeria kịta na consign this guy mana that this is where this is the area I become angry ka ifu ka this woman si dị arụrụ ala go to my post o nwere post m mere about mana ha na-abụ nọ na the same life akọtụrụ m that post ahụ akọtụ mana ebe ahụ m tolere aka elu si excuse me ebe ahụ ka m bidoro okwu mana ebido ọhụ m akọtụrụ m ebe the woman bidoro okwu the woman from immediate ahụ ọ fụrụ m ole m anya n'iru the rubbish life onye ya n'ime the rubbish spirit onye ya n'ime na testify to her that na ọ nwere ihe ndegede ime iwọcha that video ahụ the woman start immediately preaching to me telling me ebe a nọkwa kịta now because ọ tọnụ m ikwu okwu o leela m anya n'iru fụ na ihe a na-ekwu adịghị m mma ka ihe a na-ekwu na-adịghị m mma bụ na ndị a na-ekwu okwu ego ekwugide ha okwu ego ahụ the next thing bụ they now enter into the life of this young man na o mechaa na-ebe akwa na ha adịghị ya ọ na-ebe akwa arụrụ ala na ihe isi ike dị na Nigeria kịta na ọ bụghị maka ya ịbanye mego na life ya that and which is what I don't like ịbanye mego na his life ihe isi ike dị na Nigeria kịta na ọ bụghị maka ya ka ọ dịrịla ọchị ga Abuja ndị mmadụ tọlụli ego ya gba flight ga Abuja ọchị ga Lagos ndị mmadụ tọlụli ego ya gba flight ga Lagos ọchị iri ndị mmadụ nye ego ọchị leta Enugu ndị mmadụ nye ego what does that mean ọ bụ ihe abụ okwu ego ọnụ na-ekwu okwu ya then the life into that life into his life ha then I now came out to ask them a question. Well, the woman could not allow me to finish, so immediately ahụ m batara die ole m anya n'iru mmụọ arụ ala ahụ ya n'ime na start telling her na ọ nwere onye ebedebe ime. The woman now start telling me ihe anyị nọkwa ebe a ka onye ọbụla kwuo obie ihe anyị nọkwa ebe a na ka onye ọbụla kwuo obie anọghịkwa ebe a ka mmadụ baa mba. So I start knocking my head because she know that I'm going somewhere. Because share this program, please share it. Okay, now share it because I'm here today to tell you people onye Ndi Igbo. Okay, Udele ndị otu ka na agwa okwu I'm coming to you ọ nwere ebe ọ nọ na-aga I'm coming to Udele. ọ bụrụ ma m pụta n'ime nga ahụ ị nọ ị gaghị apụta ebe a ịpụta bedịkwa apụta o dogwa ya anya na ịdịghị ike. ọ bụrụ bekwe na ịpụta Udele m na-agwa ndị otu gị okwu a na we don't hide it. I'm sorry guys, I'm sorry ite this powder n'iru m. Okay, I'm sorry ite this powder n'iru m. I don't know ma ga-eji powder ntiri n'iru m amatala onye mbụ. Udele don't need to come out. We don't hide it. A na-hide ke the reason ihe ahụ ijiri tụrụ mmadụ ka a ga-eji atụnyere gị. That thing ahụ ijiri tụrụ mmadụ even gwa na watch m ihe ahụ ijiri tụrụ mmadụ ya nwa ka ndị mmadụ ga-eji atụnyere gị. Stop going to people's life and telling them right on when they're doing evil. Ịmakwa na ha na-eme ife, ịmakwa na what they're doing is not good. You are not telling them right on brother, right on sister, mama, right on odogwu nwanyị. Ịmakwa na ihe ha na-eme adịghị mma. You are not supporting them. You are not hailing them to right on. Ndị Igbo si na mmadụ anaghị agafu n'okwu na ihe mmadụ na-egwufu n'ọnụ. Akwa na-eme Udele kwufuo n'ọnụ. Then Makvela abịawala nke ya. Makvela na ndị otu ya abịawogo nke ha. A ga na-epik ọrụ one customer to another, one customer to another, one customer to another. Yes,
Ngozi Felix, you are welcome. Mary, you are welcome. Okay. Ibe, you are welcome. Ibe Valentine, you are welcome. Saint Marys, you are welcome. Okay. All of you guys who are here, you are welcome. Okay. Please, if I don't call your name, open up my hage. You might not pop here. Has na mu aga ha akwụkwọ. So nga akpa aha gị debie. O ihe ndị na-aga ha akwụkwọ na afọ. Okay. So and another thing, adịghị m good. Adịghị m good na ị na-akọ otu okwu. Adịghị m good na nkwuwa okwu nke ọtọ ebe ịkpọwa ndị mmadụ ahụ ikelere ha. So all of you know here, welcome. So that woman called Magvela, okoro na ego okoro na 3,000. Send ndị otu ahụ ka ọ bịa. Joya, ajọla m ya question how many times. Onyiro na ego, onye go get 3,000 before. Over how long? Obido that page ya. Onye go get 3,000. I'm the one in the program ya. Guys, remember I said that this woman is my friend. Yes, he's my friend. Keko Shebro, my friend, is my Facebook friend. In fact, come sure come on. Come sure come. Yawa can't remember my admin. That woman I can't remember admin. It's na my admin. Na my page. But I don't care to know who you are. I don't care to know the damages. Immediately I find out, maybe evil. Immediately I find out that you don't support good, I will tell you. So, find the hala out. Nene ha support evil. Na gina ezo kwa de na mma. Find the hala out na gina ezo kwa de na mma. Then I will call you. Nne, I like him ya. Stop doing this, stop doing that. Then he decide, I will go me how many times in here about Ebukobi. Or some of you now more Ebukobi carry amuwa. Nebukobi ni amu ya carry amuwa. Na ni ana support Ebukobi na this na this 11 o'clock on ebe. Ni ana ese the you know familiar. Madam, let me just tell you something. If you don't believe somebody, if you don't believe someone, there is nothing that concerns that person gonna get affective. Ebieno. So he according to you see by 11 o'clock. Ni so Ebukobi. Ni so by 11 o'clock. Because let me just tell you, would 11 o'clock ahanaba digo. Obro you go work and would 11 o'clock ahanabia. You are wasting time. Because you don't believe this man. You don't believe him. Keki siri believe on ekbere. Ine ma ya start ekbere. Keki siri believe o na ekbere na ma ya start ekbere na no ga di affective na ebe go ano. It will not. So instead of you wasting your time in ekbere by 11 o'clock, biko wure that 11 o'clock wure rabadigo. Okay? We 11 o'clock book time dig na because you are wasting time. You are wasting time. Midnight prayer book aga work on Ishi. It will not work because isonante na ekwu emuro. Isonante na akị ọnụ. Okay? Isonante na ekwu emuro, isonante na akị ọnụ. So ga work on Ishi. So guys, as I was saying, calm down. Calm down. These people, they are annoying. These people, they are annoying. These people, they are annoying. Ha na-eme mmadụ iwe na-ewe. These people na-eme mmadụ iwe na-ewe. Ị ga-afụ nwaanyị iju nwa. Ị ga-afụ agadi nwoke. A metụrụ ọnụ powder because mụ na-ete ha powder ọ ga-amụrụ ọnụ. Ntele m ọnụ powder. Okay? Ka mma ma ọnụ ga-erizin ka mmadụ. Nwa ọbụla na-ete ha powder the time a mụrụ ya. Ndị ebe ha disown ugwu ya. Ha disown ugwu ya. Ha amaragwo that na onweghị uru ọ ga-aba. Okay? Ha amaragwo na onweghị uru ya bụ nwa ga-aba. That is why ha ji tahịrịa powder. Okay? So that is why ha ji tahịrịa powder. But I'm here to tell on powder because I'm no one who run over camera man tell on powder on Gaburu. Now, Magvela, it woke all your gullible ones some days ago. Get had 3,000 in Abra history. I want you to Magvela create 3,000.
December time Marvel nyere gị 3,000 naira. Onwegwu boss o mebere program o nyere gị 3,000 naira. I used to come to her program. And them on her program. Ke ego le ka ọ na-enye gị 700 recharge card, 700 put data, 1,000 put data, 1,000. Yeah, we go na-enye gị. I'm the one na ọ na-anọ die. Those ụmụ onye ọkụ nọ here. Ọ na-anọ die. Then mbata si ya madam ndị anọ here. Nye ha okay, mee 225, mee 2,000. Then immediately I got to that program. I will be the one to send the money. I will be the one to send that 2,000 on instead of 700 data, 1,000 naira data. I will be the one to send that money. But Udele makamunyono 3,000. Congratulations on kwesịrị igo ya much. I give you that 3,000 now on your own. Kono bịa nga anya ntị. Kono bịa n'ihe ọ na-ekwu. Ọnụ kwesịrị igo ya much. Okay? So I want to ask you guys. Kono febe this woman is Darula. Some days, some months ago, ọ pụtara kwuo okwu 200,000. Ọ chọrọ ime on empowerment. O kwuru 200,000 or 100, I think 200, something of that nature. Or 3 million empowerment. The money, did she give you guys that money? I called her after the program. I called her, Madam, now you guys aren't happy with our program. None about ego. None on her then a program without your give a 1 hour watch program here. This is her statement. Agwara gị n'oge echi na-abịa tụpụ ga-akpị oge echi tụpụ ga-akpị ya egosi gị ya so ihe o ji egosi ikpu because ihe ahụ ọ na-agwa gị na ị na-agba ikpu na nwa ihe o ji egosi gị ikpu so mgbago okwu ihe m mụtara n'aka ya mgbago okwu then ngosi gị ihe ahụ sị gị na ihe ahụ ihe merenụ then gị irizuno ya ma wee eziokwu ma wasị irizuno ya ma wee eziokwu that 200,000 ahụ o kwuru ya ga-enye ọnụ onyere that 200,000 mana ọnụ dị busy onye ọbụla dị busy na-ekwu ihe ọ ga-eme na ihe ọ na-agaghị eme ọkpọkote dimkpa mmadụ ọkpọkote ya ọjọọ ihe ọ ga-eme that person ekwuo edetuo ya ọkpọkote ihe a nne mmadụ ọkpọkote nwa agbọghọ ọjọọ ihe ọ ga-ekwu onye ahụ ekwuo edetuo ya after all said and done. I called her mee kọkwashọn ị ga-enye ndị ego a ọsụm ego ngịnị ya agakwa eme ya ahụ isi na ọ wasị ka m na-asịrị gị ego ahụ ị nwetara egbu adịrị ya datin ị nwetara ya. Did you get that money? Did you get that money? I told her, don't forget to give these people money. Don't forget to give them this money. Ikwuru si na ị ga-eji akwado ha. Dimkpa mmadụ akwa njike n'ọdị na-akọrọ gị ihe ọ ga-eme na-ekwu ihe ọ ga-eme on air. Na-ekwu ihe ọ ga-eme na-ekwu business ọ chọrọ ije ga-eme. Then idetu ahụ ya. Nwa agbọghọ nne mmadụ apụta kwu ihe ọ ga-eji ga-eme idetu ahụ ya. I feel that na from the beginning na ịdị arụrụ ala na ihe ọma like ihe ọma from the beginning ịdị arụrụ ala you don't like good thing. Ị na-ebi ndụ chameleon. Guys, remember I told you no matter how close m na girl dị also bezikwe na-efuru ajọ ikpu ga-akpenye ya n'ọnụ m mfu ihe ọjọọ n'aka gị. You are not my friend again. That is me for you. That is authority for you. Okay? That is me for you. So, I called this woman. Try on your ego. Powder ma dịka ọ na-esi ọfụma. This powder dịka ọ nwere ka o si eme m n'anya. O nwere ka o si eme m n'anya. Nne na-ate ha powder. O nwere ka this powder si ọ na-eme m ka ọ ya sị na ọ dịghị too much. Ọ na-eme m ka ọ ya sị na ọ dịghị too much. So, like I was saying, share this program, send Ole share this program to Macvella. Tag Kafia, chocolate, or chocomilo, or chocomila. Anyone on us, tag Oya. You have the gullible friends here.
The gullible ones. The gullible friends, attack them. Choko mile ka apụta nke wụrụ amụ ya wụsa n'elu oche na-ekwugheri na-ekwu ka onye apụrụ ogogo nya onye wurere okpuru ngwọ pịa n'isi ka akwụ sef na-ekwu ka onye wurele ihe a ige akwụ ihe osisi akwụ ha sha ya igi ewuri ya pịa ya n'isi ọ wụrụ amụ wụsa n'elu tebụl na-ekwugheri ọ choko mile ka ọ na-eji atụnyere m onye ga-abịa si aka n'iri ile azụ aka ya anya ebe a akwọsọ na m na-etu ude ọ nwere program ọ nwere dịsịn m ga-eme ka afọ ya biko onye maka ga-eche create m another page create m another page ihe m ga-ede that page ahụ bụ justice for Caro White because onye ọbụla nwere ka o siri taa onye ọbụla chụrụ ụcha ọ Caro White na-arụ ọrụ n'isi ya biko ihe mara ka ị ga-esi eme ya gwa m ego ole m ga-akwụ gị ka m kerechọọla gị achọrọ m inwe page ọfụrụ and the name of that page ahụ ga-abụ justice for Caro White ya so ọ ga-abụ afọ ya so this Chokomilo apụta with ndị otie na-ekwugheri then na that program ahụ mpụta ebe ahụ sị ha my offense to them bụ ihe ọnụ na-ekwu akwụfere ọnụ niile n'ebe a go and watch that video na my post watch na my post I told them ọnụ niile anọ here no envy ka ọnụ na-ewuru this young man ihe ọnụ na-ewuru this young man wu envy keze the reason ọnụ jiri hapụ ihe ọnụ na-ekwu because of ego banyema na his life na ọ na-ebe akwa na emecha obewa akwa na aha dị ọ na-eficha anya mmiri ọchị iri ndị mmadụ onye ego ọchị ịgba moto ndị mmadụ onye ego ọchị ịba plen ndị mmadụ tọọlụ ya ego then ke the reason so now my offense to them bụ I went there and ngwa ha sị ha if Oga Ike you are not trying at all you are more than hey ama ka ihe nwere ike ịgwa gị na ya ka nwere ike ịgwa gị now ka nwere ike ịgwa gị isi akwụfere isi gị isi adịghị gị mma isi adịghị ihe a breeze bara gị ike hai amam ya ga-agwa gị so nje na that program ha ebe na ha kparị this guy ngwa ha sị ha ihe ọnụ na-eme no envy ka ọnụ na-eme this young man immediately m kwuru no envy this McVeigh wetu Omenala I never say anything more than that ekwughị m any other thing iwu ọcha vidio ị ga-afụ na akpụ m okwu n'ọnụ when I did my hand like this oge ntị m mere aka m ọla ihe m na-ekwu ihe ahụ bụ I'm watching you guys here that is what I was trying to say I'm watching you guys here na ihe ọnụ na-ekwu abụghịzi ihe ha na-ekwu immediately ahụ nsịrị akwụfere ọnụ niile n'ebe no way envy ka ọnụ na-eguru no way envy we had ọnụ n'anya I'm watching you guys this is what I did this woman na wetu Omenala immediately ahụ weturu m ala ndị otu ebido kwugheriwe onwe ihe ha na-ekwufọ ha onwe ihe Chokomilo na-ekwufọ ha onwe ihe ndị otu ahụ na-ekwufọ ha n'ọnụ ya ụmụ eku uke aka ha fitara afị dịka otelemọ nke ha bido kwugheriwe ofu onye n'ime ha sị ka aga weta pichọ m na ya ma onye ọnya ahụ ka eje weta pichọ ya na afọ ahụ ya na ọ ga na my profile ga-ewepụta my pichọ mana ọ garu ebe ahụ fụ dat na mbọ nyekịrị pọtọ ọ garu ebe ahụ fụ na mpụ ya emewu na mpụ ya erughị m mpa mụrụ ya na-erughị m o jedere ebe ahụ fụ na m na ya abụghị met then ifere ekwesịghị ihe gosi ndị mmadụ my profile because ha na ebe ahụ na-abụrụ agụ na ha na ndị nọ na village anaghị ekwu okwu na onye ọbụla nọ na Nigeria na ha anaghị ekwu okwu so do you think that obodo oyibo is an achievement? Do you think that obodo oyibo bụ achievement? ihe obodo oyibo bụ opportunity. ị nwere that opportunity does not mean that other people agaghị enwe the opportunity. Okay? Remember that na o nwere ndị tinyere n'akwụkwọ 3 times akwụkwọ ha efe leta ndị ọwa ego ka ha jiri tinye then gị mee nke gwụwọs ya aga ịpụta na social media ị na-abụrụ agada gị na onye nọ na village enweghị okwu ịpụta
ina brag Precious Chantel Ishi maybe uregi. Ishi maybe uregi. I don't take rubbish from here, okay? I don't take rubbish from here. So don't talk to Irish anyhow, like her, okay? Don't talk to her anyhow, breeze abahagike. Okay? Just you don't Google. If you don't want to listen, you catapult yourself out of here. Okay? If you don't want to listen, then catapult yourself out of here. So I'm here to tell you what then this woman able to me because of Nangwaraha. Nihani Heku Basra Okura Adihama. Nihani Heku Basra Okura and Odihama. Another thing, Okura is one of the person Ndi Igbo like her. Careful that this woman called Macvella Nantia Jurongwe Nanjo. Okura one of the person Ndi Igbo like her. Udele, but one of the person Ndi Igbo hater. Now, all like all Ndi Igbo like her. Like all Ndi Igbo hater. Okura one of the person Ndi Igbo like her. Then Udele, one of the person Ndi Igbo hater. Macvella like her, only Ndi Igbo hater. He had to say only Ndi Igbo like her. Careful to this woman at the hammer. So the followers of Macvella, I'm asking you guys this question. Since you follow this woman, or they going to life before, you get 3,000 naira. Or they going to life maybe give away before, you get 3,000 naira. She gave you 3,000 naira the other day because of you. She wants you to pay attention and listen the rubbish she want to talk. And immediately, Macvella Choco Mila Chora Monaka, Gudu. I had one of the gullible followers of her. Among my friend that on 1 year, they start talking rubbish. Start talking rubbish on air. She start talking rubbish. I bought my house. And the way she say it, that idiot put on air. Hey, na Ishi, no one any place in Ishi you get go to. No, it's not possible. I was like, Kia Madonna ne fool on we. Madonna ne fool on air. No, they possible we go na abroad na Asia country. To the extent that this woman make the mepon say, even though na Asia country na ni henya akwụkwọ, na han henya akwụkwọ ato, no so na Dubai ka na henya akwụkwọ. I was like, are you kidding me? So one thing unlike Rabin Macvella. So one thing unlike Rabin on your program. When I email pronounce say, Nige bomo makeneme. And I love that. Oto Ibu waji. Then if I generally would doga no ya matured person kagina na me here. So Otog we bubo. Otog we imegida ana chog mma. Imegida gi bonya han ko na eme. And that is the reason the quarterback don't like Rogechi, okay. The reason they like Oyabo, yeah, material go see the evidence. Niya we him go see here, and the leopard is remain. So I'm here to tell you what you did. I'm not here Iboshigono, like a Guasiri, Gugua Macvella Kuru, Gina Chocomilo, instead Nige Boom can name. Then right on, do it. I'm waiting for you to talk that one and name. Okay? So I'm waiting for you to say that one as name. So haka ala koprogu benonu. Haka ala koprogu benonu. For you to open your mouth to say you get bocham nke name. Ima no haka iburu onwe ga egbe n'okwu. Okay? Haka iburu onwe ga egbe n'okwu. Yes, cry baby. Wow, masun tereya power. So then, I called this woman. I told her, these people, let's see, get 200,000. You pay her. Or some Niagara try. Niagara try. Are you serious? Then, get the reason to pop the Haba and Igenya Hego. Get the reason to put Dimpa Mado. Son, Igenya Hego. Or someone at the reason, the reason. He had to remember it in a way he had to read her.
no ni ihe jiri gba ni fake pastor agwara gị na ahụ pastor ụtụ gbawakwa nne gị happiness ngịrị nwa ihe kwa aba happiness ụtụ gbawakwa nne gị ngwara gị na ahụ pastor. I'm not a pastor. The pastor arụburu m oge nọ na Nigeria pụta obodo oyibo bịa obodo oyibo ka efe ụdịrị mmadụ mbụ. Guys, I want to tell you who I am. I'm telling you who I am. Okay? I'm a pastor when I was in Nigeria. I have my own ministry. I have my own church. Then, mbewe obodo oyibo for pastor work. I don't have obodo oyibo for business. I don't obodo oyibo because of pastor. Can't you be obodo oyibo? Then I'm here to tell you who I am. And I'm not denying here. Then I'm there to tell here. Bayana church in Jeremiah. Ihe na afade hamoma. The first thing the pastor no mbara na church ya mere ebo ebe a na-enye onyinye ebe a na-eme prophetic word. That time ahụ na-enye prophetic word. Then some word onye mene na abu ubi abia drop ego na the altar abia tinye ego na the offering box. That man who would anya, the pastor would anya, Ghana that place. Yeah, the first offense, Mbruzo Choptanakia. The first offense, Choptanakia. Remember, yes, Abumu, the founder of gospel, Abumu, sure, can happen, Kamala Gabo happy, okay, Kamala Gabo happy. So, I'm a pastor na Newi, I'm a pastor na Lagos. Okay, this is who I am. Then I'm going to do a book and be my pastor. Then the man would anya na offering boss. You are the person. Onya to near this ego. Now with this small ego, I was like, oh my goodness. This is me. I was like, oh my goodness. What? Because the thing about I'm a auntie. The thing about I'm a auntie. So, mark only that one. Mark only the second offense. Nchọpụtara n'aka ya bụ n'obodo nọ na ihe a na-arụwo yahoo ihe a na-atụ ọrụ ihe gasị nọ n'obodo nọ ya na-atụ n'ọrụ ihe ha na-atụ ọrụ yahoo ka ha na-atụ. Then mbero na church the man na-enye word na-asị ndị that for by this time next month na ị ga-ebute ike na so amount of money ga-adị na akaụntụ gị. I was like, ịma na onwe ihe onye a na-arụ na ọrụ ka ọ na-atụ ị na-asị na ọ ga-ebute ike. Ịma na onwe ihe ọ na-arụ then ike ahụ ga-ebute n'ego ndị mmadụ. I withdraw. Ọla ka nsị kwụsị ụka. Ọla ka nsị kwụsị ụka n'obodo oyibo. Anaghị m ejezi ụka n'obodo oyibo. Anaghị m ejezi. And ọ bụ nsọsọ ya ejele m so many of them. Garo so many of them. Ọ bụrụkwa the same thing ahụ. Okay, so I stop. This is how I stop. So if you are talking about a pastor, it's not a new thing to me. It's not a new thing. Ụbọchị m mepere my ministry, onye bịara tiri m egwu ugozi okeke Chinedu nwa dike this one tere Holy Go fire Gilbert how ndị bịara tiri m ya this enem. So if I'm saying something no nwekwe ka ọ dịrị, if I'm looking at something n'ihe a na-asụpụta ihe mara gị dị tight mfọ gị n'ihe ị na-eme enwezighị isi n'ihe ị na-eme abụ ihe njiri maka ya bịa ọga mpushi oge aka nye m pịa gị isi n'okwute. Okay, so don't talk rubbish. Pastor, fake pastor, run away pastor, bra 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 bra. It's not my business. Come on, get out of here. Get out of here. So what I'm trying to tell you, that lady is your sister because yes, is your sister. Happiness is your sister. So ihe your sister mere the arụ your sister na-akpa na social media na page ya ka m na-achọ ịgwa gị. Okay, ihe your sister na-eme na page ya ka m na-achọ ịgwa gị ọ ka m na-akọrọ gị na
gị na followers ya. Then this woman akpọpụta ndị mmadụ, kpọpụta ha sị na ya ga-enye ha ego. Onye abịa ya ekwu ihe ọ na-arụ, kwu ihe ọ chọrọ iji ego eme. Ndị sị na ha chọrọ imepe isi ebe a na-eme isi, ndị sị na ha chọrọ generator ebe a ga-eji eme isi, ndị na ha chọrọ dry machine, ndị sị na ha na-ere azụ, na ha chọrọ itinye ego ebe ahụ. Ndị akwụgidere ihe niile. Biko ọnụ niile kwuru that thing. This woman ego ole ka ọ nyere ọnụ? This is what I want to know. Ego ole ka ọ nyere ọnụ? Did she give that money to you guys? O nyere ọnụ ya? So ebe ka iwe siri gbuo ego dị m n'ebe ọnụ. Because I called her. Where is your wife? My wife is in UK. You know where is my wife? Ihe mere onwe ha onye ebe anyị ga-emeli ya. Kpọọ Ishi ajọ. Onwe ha onye ebe anyị ga-emeli ya n'ihe mere. This is what you and your sister, this is what your sister was saying in her page. Na nwunye m gbalagbala ọsọ. Ana m alụ onye ọcha, onye ọcha ka m na-alụ. Then mụọ nwa. Okay? Enwere m nwa. You can see my bouncing baby boy. I know you are here to raise that one leg on here. John question I've asked, that is why I'm going to son of well, Choco Nilo now Samu Noche. Where is your wife? My wife is in USA. Then can you hear the wagon at him? No one nearby gave me. Aberonesia, Aberona, the country Nonia, Mua would the person, Mua the only Igbo, if not only Africa. Mua the only Nigeria, if not only Africa, Nere ties. Also some Mua. Mua the only Igbo, only Nigeria, if not only Africa, Nere ties in the country Nonia. God dress it. God dress it. One do mama no dress it. Drop on your authority. Okay? So, the woman in Nalo, Megini, I know I think akwụkwọ US. Akwụkwọ, you know, mama apụta nke mụ apụta. Mụ awụ nyekere photo nke m apụta. Because of that passport arrow na. Then my own apụta. Then what happened? Ochoko okporo nwa m gaba US and said no, yeah, nwa m not 2 years. By then, my son now not 3 years. So yeah, nwa m not 2 years then. And say, madam, egi akpọ nwa m apụ. Ke the reason ji say na ọ ga akpọ nwa m apụ. Ka ọ hapụ ịsụrụ nwa m Igbo. Ka ọ hapụ ịsụrụ nwa m language fa. And the more woman that he good na calling, o nwere ike yeru ebe ha ga na akpọ na phone, o nwere ike once in a month. So by then o nwere ike mkpozi nwa m na aje ka onye dị ihe. Ọmkpụ ya maybe nsogbu Igbo ọgụ ha anụ. Nsị ya nne ị ga akpọ nwa m aga. Nwa 2 years. Ọ nwere nwanne gị ga-eme nwunye, gwa m mmadụ ole ga-eme ya n'Ishia gwa m mmadụ ole ga-eme ya. Then sị na ị ga akpọ nwa m eme ofu. Ya kpọkọta the whole family ha. Akwa na akwa na-ebe hia ndị family ha na-ekwu na ụlọ m hia na my parlor hia ebe nọ na my parlor ka nọ people agada nne ya na nna ya ụmụnne ya ndị ya agada na-achị napụ m nsị ha na ọ na-etoru uhu ọnụ nwa etoru uhu mụ wee kpọrọ na ofu onye Naịjirịa ofu onye Igbo ọnụ wee toru uhu mụnwa ịkpọrọ na ofu onye Igbo so bịa soro m n'ọdị ka ikpewe ikpe nwa m ọ na-etoru ihe mụ na ha abụọ zuzugidere ebe a zuzugide ike agwụ ha odo ha anya data mụ awụ nyekere pọtọ na ụmụ mpụtọ nkirikịta eji esi nka kwa ụkwara na egbu eke nkiri egbu awụ ojoko na ojoto na mụ ọwa aka m nwaanyị ụka anụ kpọrọ nkụ na-eji ọnụ nya mụ awụ obere nsị ana m agba ọchị ị na-arụ m aka ị na-arụ aka ọ nwere shi ga-anyụgide like this ịrụ aka na otele gị gị rụta dị eshi mana ị na-asụ ụda ka ịsepụta ka ịnyụ ọdụ eshi gị ha nyụlie mana ị na-arụ ya aka ị na-arụpụta ya mana dazushi ahụ agaghị ekwe gị onyinye ha begide kwugude ndị ha niile nsị na ọ gaghị akpọ nwa m agawa US then o doo ya anya doo famili anyị na ha agaghị emelie ya agawa alone mụ na nwa m ụnọ
mkpọ nwa m na nsị nna abịa ya anụ na m sịrị ya bịa, nna aga mechiere m ụzọ ya anụ na m sị ya mechiere m ụzọ. Oyibo pụ m n'ọnụ n'ebe nwa m nọ, mana ọ ndapụ ka ọ dapụrụ. oke oyibo pụ m n'ọnụ n'ebe nwa m nọ, ị mara na ihe ọ dapụrụ na ndapụ, and ihe ahụ dị reason dịrị ka ịpụ nwa m njiri si desa m nwa m, ị gaghị akpụ ya apụ. Amakwa m na ya garuo ebe ha na mụọ na onwe m na-akwadokwa ịga, but as of now amaghị m echi, enwere m ike na echi ego m ga-eji aga ya adịghị, agaghị m agazi. Den nnọdịzie efe a na-arụ nwa m aka no ọ dịghị possible na anọ mpa m mụrụ m. So ihe dị na-eme ga-explain na the ekuke the bundle of eke ọ na-ajụ m ka ebe nwunye m ụnọ, so agbagbo nke ebe nwunye m ụnọ. oke agbagbo nke na ebe nwunye m ụnọ. So mgbe nwaanyị Ishi a na-egighị akpọ nwa m apụ, nwa 2 years nje kpọta nani anọdụ with me na-eledo nwa m, nani anọdụ with me na-eledo m nwa. So the other time your sister jụrụ ọnwụrụ ajọ jụrụ ọ sị na nna afọ olugbo n'Eshia. Yes, ana m afọ olugbo, afọ m olugbo n'Eshia. Ịwụ nwaanyị fọlile olugbo ka ebe okwu a sị ka ihe bupụtachiri okwu a, ihe bupụtara okwu awụ ngene na-emere m vidio because of this woman admin mme vidio gbasara Ijele. Nwaanyị agala na my video nọ mme vidio gbasara Ijele, ọnụ ga-afụ vidio ahụ m tere pawuda n'iri m nwụrụ pawuda n'iri m that day nnụnụ na-eme n'Ijele arrest ka m mere that video under 30 seconds or under 30 minutes m jiri mee that video ahụ agbago thousands. Ya maka nwaanyị afụrụ this woman na-afụ ya that na mụnwa this woman na-afụ na m mere video concerning Ijele na m na-amụ Ijele amụ, ya gwa na page ahụ delete the thing out. Ya ga na that page delete ya because of no the access of my page, ya ga delete ya out. O nwere video m mere concerning Ebonyi son, that voice ahụ likrinu m mere video banịrị ya mba. That video the last time m fụrụ ya ihe ọ nọ bụ 93,000. The last time anya m mesịrị ya bụ 93,000. Nwaanyị aga ebe ahụ fụ video ahụ m mere against na Ebonyi son kwuru okwu against Ebuka Obi, then nkwu okwu against Ebonyi son. This woman ga ebe ahụ delete ya out. The woman got here, get delete ya out. Oh my darling, Ogechukwu Okeke, no name, no. Ofu onye na-abụ ya tụpụ mmadụ akpị ya egosi ahụ chelebe akpị, and akpị ahụ ọ na-egosi gị ikpu lekwu ya lee ya n'ọgụ dị ihe a. Ọ na-ahapụ isi nyụrụ ahụrụ, ọ na-ahapụ otele nyụrụ ahụrụ wuru ọkpọ na-aka isi. Okay, ọ na-ahapụ ike onyụrụ ahụrụ wuru ọkpọ na-eke isi, and ịma na isi ebughị isi onweghị ebe o siri bụrụ ọnụ, onweghị ebe o siri bụrụ hole ọ na-esi anya ahụ. So this woman, because of na mere program concerning ndo ya nwoke and Ebuka Obi, ọ dị against Ebuka Obi, ya dere na my page, she went there and deleted the thing. She went there and deleted 93,000 paid views. Yet they delete it out. She went there and deleted it out. Because of Udele, because Udele was young worker, she went there and deleted it out. Makanem Miriam admin. Yes, she's my admin. Yet they delete it out. Yes, Ogechi, she's my admin. She was my admin. She was my admin. So, and because of not my admin, that is Macvella. That is Macvella. The person important, that woman answering, hey, this is what she was telling me. And in but what she talk about Ogechi karịrị ihe ọya nwaanyị bụ Chisom kwuru. That video ya mmemecha send ya out.
I will bring that video. Then she will prove what she talk there. But that is not where I am right now. Here to tell this powder Niro that now I'm na Udele. Mwete her powder bosamoria. We don't hide it. I know how to show the level. O get a man I would get to war. Onye turu nwoke ka nwaanyị turu. So o get a man. The reason na o get afa bo ngene. She is the one that came out to tell Udele. Nihe jota ga emegi and here na ya ye utegi now. Then buy your phone na-ekwu rubbish. Buy your phone na-ekwu rubbish. Ị chọrọ ka aka kpara onye I will start calling your name. I will start calling your name. So ihe njiri te powder n'iru, ihe njiri gotere ọnụ powder abụ na ama m na nne mụrụ ọnụnụ etehụrụ ọnụ powder because ọ ma na ọ nọla n'iyi. So no need you wesi wee gotere ọnụ powder. So ka nwe m ike kịta ọnụ utere eto ka ntele m ọnụ powder n'iru mara ma ọnụ ga-aba uru. Because ọnụ na-afụ ihe ọjọọ na-support ihe ọjọọ. You guys na-afụ ihe ọjọọ na-support ihe ọjọọ. So Magvela, your followers, you called your followers giving them 3,000 naira. Can how weak? I cannot dash anybody money to come and listen to me. I will not. So those people, Magvela dash 3,000. You people should come and thank me. Go na moment ka because since Ijele should follow we na page here, okay, be 3,000. The 2,005 is only 3 person. 2 or 3 person. Wouldn't do whatever 3,000 a program, yeah. And I'm the one who got under her peak in head dollar. I'm the one who got on so now was the here koya. So now was it. But because of more, yeah, call 3,000. Call weekend. I'm more 3,000, but this is what I had from her. Now no be akanya na obere 3,000 ka onu ji eguru ife so that oge weekend you will stay. Ko weekend gwa gi ho chere gwa gi. Ko weekend kwuo rubbish yi na chokomilo na ndotie. Ko weekend kwuo rubbish. Chokomilo na abu ye fi aka n'iru ye. Ye mebe program inshallah fu aka n'iru ye. Ina era asa aka ya anya, ina ele aka ya anya like this. Oyi otelo okoko. Oyi ochimonke ima ebe ahụ na ochimonke na afi. Oyo ike ọkụgba eru ngwọ ndị ahụ na-eshi ike oyie ya ọwa ya na-ewetara m na ọnụ oyo ji na-ewetara m onye pụtara anụ na-asị hey this boy the Magvela ịtụkwasị na ọ nne mụrụ onye ilecha dị mkpa aha ka mụ nụ na from na my video ilecha dị mkpa aha ka mụ ilecha dị mkpa aha ka m anya ị na-ekwugheri n'ebe m nwa nọ. So Magvela arugi can naturally mwepata arugi. Then I will go back to your father or to your boyfriend Udele. Okay? I will go back to your boyfriend Udele. So this woman, because of na her banire nebe ekurorano banana the life of that young man. I told them this is only my offense. I told them on you gonna life this young man. He was envy. Only what I uttered, the only word I uttered in that video was you people are envy. Especially you guys, you know, you don't want working here. None of the envy, no envy calling the wuru, this boy. Immediately, this woman a weapon na live video. Then the reason to remember video, the reason to do remember video, bro, I have called you several times. Stop supporting evil. Stop doing something. Ihe obele ma na igi emeli emezilia. Ihe obele ma na igi emeli emezile those things. Emezile that thing. More about the person now when your followers ego. Ndi na enye 1,000 naira, ndi na enye 300, ndi na enye 700, 750 data. This woman is the best friend. Wait. One a cook, one bundle of there is something. Hey, other back here, hold up all. Okay, she will repeat it again. One a cook. This woman was best friend of what? I don't know what she's. Okay, I could crazy and Amaham ke the thing apple.
the thing not the apple. Muna Magvela bo friend na page. Okay? I'm not hiding it. We are friends. I told you that this woman on my page as admin. On my page as my admin. Okay? Okay, I could Chris and this woman are best of friends. So just because of a little misunderstanding and had all this started. Precious. I told you that the worst thing you can make yourself a friend is start misbehaving. Friend friend is start doing evil. I called Magvela, I told Magvela that 200,000 for almost medicine he get her. Help life now working higher now working their business how to start. Then working our phone is something here they had the money. He told me that we will not give it to them. That the reason. Okay, I could go and brush your teeth. I brush. I just come bring her in there. Ihe kwaba Vivian. Ihe kwaba Vivian Chuku. Bridge obragike. Onweka ikokisi fekwo go tele. Eze m nke dị ọla ka ị na-asị m ga brush. Hey, achọgide ihe a ga-agwa onye mara mma ga-asị asị taa ịfụ hụ ka ede. Achọgide ihe a ga-agwa onye mara mma ị ga-afụ isi taa ịfụ hụ ka ede. Ọ bụ eze m nke dị ọla ka ị na-asị m ga brush ya. Ị chọsị ka m bụrụ anyarị n'eze m. Ahụ dịkwa gị. Nne, ahụ dịkwa gị. This my teeth ka ị na-asị m ga brush ya. Erikwasị ọ na iji ahụ. Na wow, ndị mmadụ safe. Ndị mmadụ safe. So, I called this woman. Osimo. Na ya ga-enye ha the money. Na so get these people now they watch here. The only time ha na they watch here when me had give away. Nobody na they give away. Nobody na they give away. Ni an hear me na han ha watch here. I said, come on, don't do this. It's not good. Also me hear me. Ga check on that video. On channel Jehovah ama here. Check on that video. O jiro on bora view. O jiro on bora view that day. Come at that thing now. Come at that video. What happened? That video deleted immediately. That video deleted. It's an Jehovah ama here. If room has a mother, what have you not done? Their watch back. Then it didn't matter bora view because people was much that day. Because of the mother Naganya had 200,000. The mother Naganya had 300,000. The mother Naganya 150. Grown up guys. No, we had here game. A match this woman as Naganya had Diego. Nia just a Habia. Niagayana and her since. Now without ya we had done something. Now without ya they give away. Now people aren't had ya. Give away maybe 750 naira. The data 1,000 naira, 1,005. I'm the one on your page. So you may 2,000, 2005. Then I measure the program. I measure the program. I give the money. Then that program after that program, I'm telling the gospel truth. That program I delete you. She called me. So that program I delete you go and see Jehovah kage mora ihe. Each region has a brand view. Now Jehovah kage mora ihe. This one I only we here precious or hogi. That program I delete you. Those people who put did you people okay go and watch, go and check that program on our program on our post again. Jehovah deleted that program. Okay, do your own giveaway. Okay, let me just tell you who I am, because in her program I was seeing people, I was seeing someone, one gullible friend, one gullible follower of
of Macvela nọ na that program a na-ekwugheri na since ya jiri stop ifolo mụnwa obo the time m bidoro nyebe ndị mmadụ loan ịsịrị m maybe don't know me esi m na me mee my own giveaway ka m gwa gị onye mbụ okay and whenever I said I do it before m pụta na this page ihe m jiri pụta awụ to help our people onye ọbụla nọ na this program a now ụmụmụnụ ga-ama that this the reason jiri pụta na page okay I was not doing it na Facebook ebe na-eme na WhatsApp ebe na-eme na Facebook group ebe ha ka na-eme ya then the followers was telling me please na mepe page, please create page. I don't know what is page because I'm not a social media guy. I'm not a social media person. Then they was pushing me, create page, na page ga akama, create a page. Ihe neme na Nigeria, no matter wherever he came from, Igbo, Hausa, Yoruba, ihe neme bụ ụtụtụ ọbụla every blessed day. Mepe phone mu, ndị Nigeria ga-eri nri ụtụtụ. Every blessed day. Biko ka ihe ga-eri it's not was only no here Macvela because some of your friends is my friend, some of your followers is my followers. Now opening like Macvela or Fuma, here the Kubrasi, some no was even every morning, and this is the reason to put out on Facebook. I don't know Facebook, I'm on madam, carry back an inclination. Okay, then and I don't know Facebook can have a phone. I don't know Facebook can if email rubbish he told you. Okay, then I was doing this thing on your why are you thinking? Can the reason reading the church or no when you want to get at school? You will see people how quick all over travel. You don't have money to travel and you are thinking about it. How if you got Lagos, Lagos, then I transfer it to them. If you didn't answer the port, I transfer it to them. If you didn't have to hear in the meeting, I transfer the money to them. Even though some people say now outside of Nigeria, I transfer to them. That is the reason they put this live. That is the reason they put na Facebook. So I was doing that on the line. I start giving loan. Na Nigeria. But one idiot, one ekuke, one bundle of fake. But na page this one yarala Macvela. But I ba na-ekwu that na ihe ajiri kwụsị ifolo mowo the time m bidoro shawa the time m bidoro nyebe loan. Now the time ya bidoro ifolo m. Yes. I did not give you the money. That is why it will stop you follow me. The people in the loan in Nigeria. This loan in Nigeria. No interest. I don't know you. I'm a busy. Hausa, Igbo, Yoruba. I don't know you. I'm a busy. Ndu Enugu, ndu no Lagos, ndu no Ugwu Hausa, ndu no River State. I don't know where you come from. Then ihe na-eme onye pụta njọ ya ka ihe chọrọ is na the money na-enye ọnụ abụ this little amount of money month ogo lekwa ego ole ga na-akwụ every month ego ole ka nsịrị ha ga na-akwụ 5,000 naira 10,000 naira sorry every 2 weeks 5,000 naira every month 10,000 naira. This is what I told them. I don't know where they came from. I don't know their house. I don't know anything about them. I don't know anything about them. Just happen on social media. How would the form I created in our page in our social media, the form I created, how would they say all that? I screenshot them. How after the form they say like this, I will screenshot them. Then screenshot the money immediately. The only question in Nigeria, I hope you will not hurt me. I hope you will not hate me because I give you my money.
That is the only question in Nigeria. They will say, hey, we will not hurt, hey, I got queer. Eman here could magawa gawa behind a kumalawa lawa, umu kuke, umu brisu burike. Then I start giving them that loan. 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 But do you know what? After all said and done, many of them today catch that ego. Many of them, some of them are saying Nambia Bruni Hebrew. Some of them are saying Nambia Nakamburu Hebrew. Some of them are saying na no we hang them and Maya. Some of them are saying don't call me again. Some of them are saying don't disturb me because of this money. I don't like insults. That is what some of them told me. You see? That is what Daddy Bia, come. This is my boy. Okay? This is my boy. This is my boy. And I got a mother that I got a man and I can't we up. Okay? I want to Igbo. Okay? That the guy will tell me American because what I'm American. That middle top one then now go. Middle what I'm yeah. Na free jaba. Yeah. So then I start. Yeah. So Bukan memi puasa gawa oh. Yeah. So then I told these people, come be donating the ego, come be donating this ego. Many of them are simo. That's now. Many of them are simo. Daddy. Many of them are simo. Na mu enwe hike. Many of them are chikose. Oya, poa me me here, poa go. So many of them are simo. Na mu bia buru heburu. No we hang na mu me. Many of them told me this. Then here men stop in your head that ego. Okay, so don't come here as say man give away nkemo. Okay, so I be like here as say man my own give away. I'm here. Are you a bank? Stop deceiving people. Nothing goes for nothing. Ask any of them. I'm not bank. Like you said, this is a good question. You ask question which you deserve an answer. I'm not a bank. Okay? Abu Homo Bank. Nnenya ha Diego because of nanchori help ha. Nnenya ha Diego. Nothing goes for nothing. Like what? Nnenya Diego muwake na enyo muwai. Maybe ha na abanyere m ikpu ha. Ha na abanyere m ikpu nya ha loan. Akwya. Ha na abanyere m ikpu ha ka nya ikpu ha na afu before. Ka ha na abanyere m. So ndị niile nyere loan nya ọnụ ọ na-agbanyecha nna m ikpu ọnụ nya ọ na-akwa na afụla ya na ọ na-agbanyesagwara m ikpu ọnụ. So that is what Macvella ukwuru na ihe ihe ọ sị that ọ na-abụ nya ọ na ego. That is what this is what she told ọ bụ what she told sef ọ ife yi na chocolate unu ekwu chokomilo onye yi na chokomilo okwuru na on make a camera down and the food the government was so that na akore aka ndị nyekwe Diego aya hi ike gwukoro ọnụ which means na ni mere camera down akụ iwetara camera down ala na which means iwetara camera down which means mere camera down. So I was telling this woman, stop this. Stop what you know. I don't like it. I'm not in support with you. I'm not in support in this. So you may be here. Managanabo. Hakato. Emezili here. So ever come siri. Ever kai siri. You know.
ebe ka mene na abụ siri na enwe misunderstand because afụgo m ya that na ọ bụghị someone nọ na my own line. Then ebe siri gbasizi ọnwụ ya afọ ọwụ na mmecha video because I Udele this woman eje wepụ ya out. Madvella, like I said before, the only thing like Renabino, the only thing like Renabino, but necessary, nigga, one the madam, Ian Nabu, nigga, butcham ebubo. Yamakagana, Chocomiloku. Isn't it? He said that nigga, butcham ebubo. Oh, only thing like Renabino. So, Ebuba, come nature, that you were trem, Yamofu. Wait. Thank you. Dick. Daddy Dick. Yeah. So I got the Gano Dala. So ebuba ka m na-achọ ka Igbo. Okay? Aha. So ya bịa bụrụ ya. So abata n'ebe Udele nọ. Nwa njikwawa gị ha na-awụ Udele aka ji gịnụ ahapụkwara gị. Udele, may you, hey, oh my God, may them find difficult thing n'ebe ị nọ a ga-eji ajọjụ gị. Udele, may them find out ihe dị difficult. May them find unforgivable something I get George. Okay? May your case rise both spiritual and physically. May your case rise. Now, ndị jigi ha ka arụgide aka arụpụta ha ga-eji George. I'm telling you. Do you know the reason? Like I said before. Ihe ahụ ijiri jọjọ mmadụ ya waka ga-eji ajọjụ gị. Ihe ahụ iji tụnyere mmadụ ya waka ga-eji atụnyere gị. Okay? Ihe ahụ iji tụnyere mmadụ a ga-eji ihe ahụ atụnyere gị. May them never leave you. In fact, onye ji gị n'ike egwu ya so na ha ga-ejizi gị. Ka Jehova na ndị ala na ndị elu chọpụta mee nya ha Chineke onye bere n'ike. Udele ma gị o ma ndị oyi gị very soon ndị oyi gị ga-abụ customer. Very soon your supporters will be customer. We are not hiding it. Now, mmeficha this again afum of ma and I'm a test powder. I will not put powder again. Come we careful of ma, okay? I got me test powder again. I got me test powder. The reason I rub this powder is because I'm a nanda. Nanneha eteha powder bosamuro ha. Neha eteha powder. That time I'm on her powder. And anybody and her powder the time I'm on any person and her powder the time I'm on Mamuya, Papia, spiritually, physically had decided when no need him for go powder. The reason they want a pampas or napkin, the time I'm on no pampas are the napkin. The reason one who did chawakwa, Jewashonike, who can't happen in your mom in the baby. If not, and when her napkin I got one. Open a book on happy in your mom in the baby. On when her napkin I can a one because shalam this in. Shana Sharami, Ama Ndina send Danya Miria. Ndina send Diwa, Mwetegi, Oyana send Danya Miria, Mweteg Bogono. I give Mwetegi, Ngurisha Kamara, it does not concern me. If you this page, this page, Mark, this page, Bromac, this page, whatever you want to do to this my page, do it. Can you hear the hand now? It's really ever. Ono ga de maga ga that issue if cha ono ge. Ga that issue o to oba one nigga. So, Bromac, whatever you want to do to my page, use it to do. And whatever I'm saying here, I'm saying it with anger. Because of the stupidity of my people, the too much. I don't know why someone is supporting evil. He wants someone, he don't want someone to hit your mother with a certain thing, but you want that person to use the same thing to hit another person's mother. That is my anger with these people. So whatever you people want to do with my page, do it. But I'm here to tell you the girl you bring us now. Konye nge pi kro yubie, konye mwiki pi kro yubie na Nigeria.
Can you use them code major? Can you use them Odumeje Oyibo? I'm here to tell you people the infrastatic, and the achromatism. Hi, oh my goodness. Mike, on your Facebook, the owner of this Facebook, so that I don't know your name. I'm here to give these people, to tell them the truth. So whatever you want to do with my page, do it. Do it. Okay? The stupidity of my people is too much. My people don't want someone to hit them with something. They don't want someone to use something to hit their mother. But they want that person to use the thing to hit another person's mother. That is their problem. That is their problem. So I'm here to hit them. Yes, I'm here to hit them. Udele with his friends. Udele with his supporters. Afroman Nebe. Ona go shanu on us. Afroman Nebe. Ona go shanu us. Neku konya ro nyaka na otele. Neku eri. Neku konye urela ago grigu ye jadu jeru nye na otele. Okuchana fanta, ahuchana fanta, ebekabi, tagala na mia, le konya gata grebukobi, le kwe kuke, agata grebukobi, anokoteketa na, eurebukobi tagola, mwe kuke dikage, ikuku brotele, eurebukobi tagola gi. Before ubosana chiga court na ndikalo epotra, kuerie, kuo rubbish. Nnamdi Kanu ga-apụta. Ọ bụ na Nnamdi Kanu apụta Chineke kpụọ gị ọkụ. Ọ bụ na Nnamdi Kanu apụta nna akpụ gbuo gị. Ọ bụ na Nnamdi Kanu apụta ha mụjuo ha n'ihe afọ ma gbuo gị. This is what we are telling. And Ijele was somewhere saying Nnamdi Kanu enweghị ike ịpụta. Ọ na onwe ihe ga-eme ka Nnamdi Kanu pụta. Nnamdi Kanu enweghị ike ịpụta. Na ya jisie nie. And I strongly believe that time Ijele was saying that thing. Nede angry with Ijele. He was angry. We were angry that time. Ijele na-ekwu that thing. He's angry. But now the reason Ijele bụrụ friend of Udele na campaign ka eredizi Udele because Udele a na-ekwuzi okwu Nnamdi Kanu ihe a na-ekwuzi na Udele ekwuge ha ọ bụrụ Nnamdi Kanu jidere ya ifuli ya ọ bụrụ Nnamdi Kanu jidere Udele ọ bụghị onye na-eso Nnamdi Kanu jidere Udele onye jidere Udele bụ ndị Udele unu ekwutọ ndị ọzọ Udele na-ekwutọ then ọ na-ụpụta onye Udele na-ekwutọ jidere Udele then ịpụta dize happy bụrụ the lover of Udele because of na ọ bụghị onye nke ịlaikiri ka ejidere efuru ihe na-eme ọnụ nwa isi na-abụ nwa isi ọ nwere agwọ a na-akpọ abụọ abụta ọ nwere anụ a na-akpọ abụọ abụta ihe agba aha anụ a data anụ ịbụọ ya ịbọta nwa n'afọ ya nwa ahụ ịbọtara n'afọ ya ịgbawakwa ya afọ ịfụkwa nwa ọzọ data ọzọ ahụ ịbọtara ịgbakwa ya afọ ịfụ ahụkwa nwa n'ime ya that is the reason afọ anụ ahụ jiri bụrụ abụọ abọta akpa ha ọ na-aka hapụ ịfụ ihe ọjọọ ihe ọ na ụbụwa abụọ abọta oge ọbụla kpọrọ n'aka a ga-afụ ihe ọjọọ n'ime ọnụ. You guys is the busy now support evil. You guys is the busy now support evil. Konye mro ni ihe. Konye mro ni ihe. Months ago none of you ewepụta Udele nye ọ na-ata ya na ndụ. Months ago, years ago eweta Udele nye ọ na-ata ya na ndụ. Mana immediately ọ dafazara na ohetola Ebuka. Ka onye ọ ga-abụrụ ya gba nkịtị. And ka onye gwuru ọnụ na Ude Ebuka mere onye arrest sef. Ka onye gwuru ọnụ na ọ ya mere arrest. Udele nwe obi chiri nwoke ibie. Udele nwe obi chiri nwoke ibie. Gawa na room Udele na Abuja chiri Ebuka gawa Lagos and Ebuka Lagos dịka room Ebuka Lagos dịka room evangelist Ebuka ya chiri ya gawa na room eburu bana na ajụ ya ị ga-eme ngịnị ka ihe ị ga-eme. Udele na ajụ ya ka ihe ị ga-eme. Yes, I look different because of my people. Their stupidity, they too much. So I want to put sense in their
n'isi ha, achọrọ m itinye ha sense n'isi, achọrọ m itinye ha sense n'isi. So Udele si Abuja buru bana jebe Lagos na-ajụ onye nwe ụlọ, what will you do? You cannot do anything. Ọ bụrụ gị ịgba nkịtị, sike na ọ bụrụ gị, sike na ọ bụrụ gị, gụwa na support na gụwa nọ na Makvela ịnọ na-eti na ọ bụrụ ndị chọọchị mere arrest ebuka omene gịnị, ebuka na akparịala Jizọs, akparịala nke, akparịala Peter, akparịala Paul. Listen to me, let me just tell you something. Let me tell you guys, ndị ahụ na-apụta na-ekwu na in the Bible na akparịrị Jizọs na onwe ihe Jizọs o mere, listen, let me tell you something you don't know. Jesus knows that there is someone like Peter. In that 12 disciples, Jesus man at Peter. And the name of Peter, there is some man name but Jesus man. And the man at that moment he got better. Jesus man at that moment I get mama for man to get better. And all that Peter he represented now, Jesus man at a day like this got me or call now on earth. Oh man, a time like this, get more call on earth. Jesus man, a time like this, get more or call on earth. That is why Peter, Ujirima Pia with him, Urema Mana Madanti. Oh, Urema Mana Madanti. Okay? I have not gotten money from your page, so stop. Stop behaving. Stop what giving who is giving money. If you are not, if you haven't get money to my page, that means when did you start following me? I'll bring you whatever you on my page. God he started to follow him. Or when he started to follow him, when people started doing evil, then I stopped giving them the loan. I stop it. And besides, about on my page can get ego. Okay? But at least I them over 2,000 people ego. At least age under 5 months. Age under 5 months. Nyaham 800,000. Age under 5 months. Nyaham 800,000. Now give away. Give away. Under 5 months. Nyaham 800,000. Now give away. Even though this only now this Macvella she was the one calling me, telling me that they're gonna be too much. Okay? She was the one telling me they're gonna be too much. Okay? So after I'm now get on my page before. Aga na mmadụ niile ego. Okay? Aga na mmadụ niile ego na-eshi ha aka n'ala Chineke akpọghọ gị ọkụ. Nna akaba ha gị shi. Ọ bụ m mụrụ ga abụ m mpa gị. Ka nji abụ mma gị enye ha ngara. Ị na-agwa m na iketabeghị ego na page m. Eketara m ego na page gị before. Nya ihe na-egbu m nwaanyị ka ukwu gị. Ị bịara m na-agwa m na iketabeghị ego na page m. Ọ bụrụ ihe nyere m imere nya mma bụkwa gị ọnụ na mbọ gị ọnụ na gị mụrụ onwe gị. So what am I saying? What am I saying? This young man apụta na-ekwugheri na-enye Bukola Obi days ahụ agala tango na that days agago. That days ahụ o nyere Bukola Obi agago ya nyize anwụ ha ka ife ya n'anya ya nyụọ data anụ. Nna nwere bad match when I find out that someone na stupidity had too much for my bad match. My bad match is the baddest, and that is why Njirogwa the bro Mark, the owner of Facebook, so yeah, let him use my page to do whatever he like. So anytime I come out to talk to this rubbish people with their stupid character, their stupid life, I don't like to messy them. I don't like him messy, huh? Yes.
So and n'ebe pụta ụbọchị a kwuerie nye date o nyere, that's the same person ahụ ọ na-alike, and that's the same person ọ na-alike because of na ọ fight go onye iru ya. Many of you now una ede ozi na-ekwuere na comment ka Udele pụta. Many of you don't like him. Many of you na chi onu ga-eme some days, some years ago, some months ago. You people na chi onu ga-eme. Now ọ gbasagwo onye onu na like. That is why onu jiri mazi ihe onu ga-eme. That is why onu jiri na support ya, because there is no way ịkasị n'obi gị inwego that head, inwego that heartless, that there is nothing will make you to support good thing. There is nothing will make you to support that you will never stop supporting evil. That is the reason ijiri kwechiri ị na-enwe double mind. Mbara Udele mba nse wepụtara Udele ndị against Udele, that means na support wagwo m Ebuka Obi. If for your life ọnụ niile kwesịrị iweta at least a 200 naira chịkọọ ya ọnụ bend ntị gị maka ndụ ọnụ gbagara agbago. Ọnụ kwesịrị ịtụ ego, ọ bụrụ 200 ọnụ niile atụkọta ya ọnụ, the weight ya ga-agbagote aga na iron bender bend ndụ ọnụ gbagara agbago. I'm telling you the gospel truth. Ndụ ọnụ mere mgbago. The same person ị na-like, the same person ị na-like but the dear guest onye ọzọ ị na-like give it also like all the person. If na ntego mere mgbago, can you tell me na ntego na onwe ka ntego siri bend o? So to caution ego ọnụ the crown why are you bend that go bend don because o mere mgbago. Really? Ndụ ọnụ mere mgbago. Okay? Ndụ ọnụ bend. So kwụsịnụ all this rubbish. Bro, forget your people are the most confused. Now, breeze bragike. Okay? My people. Why do you say my people? Why your name is Uchenna? Uchenna Francis, yeah? Uchenna Francis. It's my people. This is exactly what I hate. Even though if you are my friend, they are not some Ndi Igbo. Ndi Igbo who most confused people. Or Ndi Igbo also. Yeah. O nwere konkere dashiri gị ntị. Ihe konkere jiri dashiri gị ntị bụ you have finally accepted the defeat of Nigeria, because all Nigeria put through this rubbish statement in one. It can tell me that some Igbos put it, some it can happen 1 million people on. Again, 1,000 people on. Then I don't know 1,000 people are mad at on in Hojo, and the Hojo mad at on a behane beshike, give it against that now 997. Now how even how the confusion. Breeze of Ragotele. Only Kikishi Fipogafo. But that some of Igbo the wicked. Now some of Igbo the evil. Don't tell me that my people now how they confused. You don't understand where I am going, bro. Okay, I'm not maybe naga, but the thing ungotara, we hear the Sawagu Dioku. Okay, my people are there confused. Oh, some of our people they confused. Some of our people. So some of our people confused on the Hanisi because more one Igbo and them not support Ebuka Obi. Listen, let me say this again. Before now, I'm not the fan of Ebuka Obi. Before now, I'm not the fan of Ebuka Obi. But the reason the fan of Ebuka Obi and the Zion, Bongene, mbaye na social media for attack. Mbaye na social media for attack. Onye ka na attack the same one person. Nse no, mwetu anya ala. Because nature meno ka mmara that na ebe obula na attack, onye obula na go okwu ojo. No nwere something the good onye ani ime. Onye obula na go okwu ojo. No nwere something the good no n'ime onye ahụ. That is the reason they start. That is the way they fall in love to this young man. And the Igbo si na atọ m ụtọ na onye ọbụla mmadụ niile na-asọpọt Ebuka Obi gbachiri ike. Ụtọ ọbụla isiri tia ndị uju Udele ike egwu ha ịtọwa ego. Ndị uju Udele ike egwu ha ịtọwa ego. Ike egwu
ama ike agụkwana egwu ebuka na ike aga agwụ ya ego dị na ihe ga-esi na ministri ya pụta ike aga agwụ ndị ama afụzi asa ekpewa ego mana onwe ka ike siri gwa ya kpewa ego ndị ji ejisi ike mana emegide ihe si na udele pụtara emegide esi na ọ pụtara at least anyị fụgo na ọ banyere ebe ahụ na udele abụghị unmovable na ọ bụghị emove anyị fụgo na that udele can be moved onye ọbụla na-afụgo that udele can be moved before millions of us, thousands of us believe in udele bụ unmovable. Chigozie mgbaga aka ntị ị ga-emechi ọnụ na ọya ị ga-agbaga elu ka ị ga-emechi ọnụ gị ka ya dị ya ok achọrọ m ka ị na-ekwuzi okwu emepụtara nọọsụ ok aha so ndị ji udele biko nụ biko ndo eze ka ị na-achọ ibu so ndị ji udele biko nụ eji m obi nne na nna na-ayọ ọnụ jisi na ike ụtụtụ ọbụla na-arụ na udele azịza na-amụ ụtụtụ ọbụla na-arụ na azịza na were na mkpịsị aza na-arụ ya na-amụ ụtụtụ ọbụla na-arụ na mkpịsị aza ọnụ were azịza mkpịsị aza ọnụ rụọ ya na-amụ ọnụ were mkpịsị aza ọnụ rụọ ya na-amụ ụtụtụ ọbụla biko ego eji etiriti udele bad ụgwụ ego ọ bụrụ na ndị lọya eme ihe a anyị tawa ego ọ bụrụ peni anyị tawa ya ma ya bụrụ datị na ọ bụrụ na sense bịara n'isi one thing you people don't know is this: anyone that saw his or her brother, any person the buyers never trust you. The buyers can never ever trust you. It's not possible. Ebi mere m ihe a onye ka ị na-agaghị eme ebi mere nwanne gị ihe a onye ka ị na-agaghị eme Chigozie bịa butere m mmiri a so thank you buru ihe a ga dosia na kitchen buru ihe a were keke a dosia na kitchen ya bịa ofe ya Chichi, well done, my darling. Well done, dear. So, any person of one near, the buyers will never trust him or her. So, Udele the busy. Nya braga, nya gemen kozo. Ichiru nwoke ibe gagawa na ebi eburu pana dosa na road. Hi, netimbu. Ndosa yon ka ebe ọ nọ. Ọ pụtara na onye awa movable, ọ pụtara na onye awa kwatu. Chigozie ịkpa ihe aka ntị m ga-agba gị isimoke ịkpa ihe aka mgba gị aka ntị so udele buru bana jere na ebe nwoke ibie na-ajụ nwoke ibie ị ga-eme gị na onwe ihe ị ga-eme na-ajụ nwoke ibie ka ihe ị ga-eme na-eti mkpu ụbọchị m fụrụ ya na-eti mkpu ka ebe dịza ya n'ụlọ na ọ pụtara na onye awa kwapụ ọmaha that na na-arụrụ ya mathematics like I was saying before. Ebuko de abụghị Jesus. Okay? Jesus nwere servant. How Jesus nwere the 12 disciples and abịara na 12 disciples ahụ. Abịara n'ime 12 disciples. Ụfọdụ n'ime ha ji mma. Peter nọ there. Then what happened? Oge ọ gbajiri edo Peter mere mma. Jesus mad na hour like this ga-adị na on earth. And ndị ahụ ji mma kịta na Peter ahụ nọ kịta na awụ Peter ahụ nọ n'ụwọ akazayo wude Peter nọ kịta akịfụrụ de Peter ụlọ n'etiti Jesus ahụ nọ na-akpọ Ebuka that Jesus ọ nọ na-akpọ Ebuka de Peter ụlọ n'etiti Jesus right now wo akazayon and the Zion member akazayon na Zion member wude Peter ụlọ n'etiti Zion right now no n'etiti Ebuka ime amaghị ntị then oge Peter mapụrụ ntị onye bịara bịa kpọrọ nna ya ukwu ahụ tụtarakwa ntị ahụ tinye ya as Jesus ọwụ then now akụzayo na nwa ha alaga ntị Ebuka obi agapụrụ ndị gọọmenti
That is why you want legal team. Ka achọrọ m itiri gị ọfụma, ka akwụwala gị ọfụma, ka ị hapụ ịkpọtabe this man Jesus, and don't we hate Jesus o mere. So akụ Zion na ndị Zion maa gị ntị. Oge Peter mapụrụ onye bịara bụ ime nna ya ukwu atak ntị, Jesus atụtụrụ ntị ahụ tinye, ọkọsara chie, ọkọsara nna ya ukwu Jehova si ya ngwa nye m ike ka ntiche ntị a, nna ya ukwu enye ya ike, ya etiche ya bụ ntị.